ọkwa maka na onye ọbụla like nya ya achọlụ gị ife ya ka onye ọbụla like ya onye ọbụla fụ ya comment ka ọ tọọ ya ụtọ chọlụ ife ofu demospa ka fana bụ almost na fa ndị yahoo bụ ofu ife ofu ọgwụ aka a na-agwọ ọrụ fa abịa n'ife gbasara pastọ n'inwe chọọchị mana membas n'ebe ahụ ịlụọ 1000 ụlọ 2000 ife anyị agwọọrụ bụ skolapula bụ ka ndị mmadụ karịa. Shalom. Ndị Igbo niile in the morning ya mara ụnụ mma today ga-amara ụnụ mma Jesus name. O nwere ihe na-ewe na oke ite up and down. Nwee onye na-akpọ akwa ọkụkọ ka ntị maka eme vidio bekeshọn na vidio lụrụ akpọ ọkọ ntị because ọ sị na ndị pastọ kwuru okwu na ọ ga-eme nka na ọ ga-eme nka nekwa afa na pikshọ afọ Maazị Chukwudibia the prophet David ya were ọkara mmadụ ọkara mmụọ the angel of earth. The day man to any native doctor or any occult man or any dibia or any idol, that day I will drop my Bible. So you're too small to challenge my father. You're too small to challenge Yahweh Elohim. In our word pastor, get pastor wrong. After maybe in a way, we did not say that pastor. Before Abraham, Jesus was born. The idol today, any of them a long time ago. James messenger. Who are you to say there's no God? Pentecost man, we know him as a traditional man. I'm not against any tradition. Pentecost man, we see him again. We see omi ife megini jide kwogu, omi ife jide kwogu. Makana Chukwu Kadibia megini agwondo ya. Ogwa ba ni Chukwu Kadibia. Chukwu Kadibia agwondo ya. Chukwu Kadibia nyego. Chukwu Kadibia man everything. So don't use your mouth and put yourself into a problem. Oh my brother, I all those hear me before. James Messenger. Go and ask questions in Agro. It's my brother. I told him, I didn't want to say, be careful on what you're doing. Tradition now. They have to go tradition. They make no man initiate in no court and the money kingdom. That is not tradition. The Yahoo tradition be never I do they go for who na this year. Buano na. The Yahoo naked shadow Akamerinjago is nonsense. So don't deceive anybody. Ihe mama na Nigeria na yes ike no manage na that kind aka nojo. They watch my prophecy. I'll never talk about it. When they go about prophet. Before TV Joshua died 3 years ago, I told him, you're not serving God. So, when some pastor he can say that your years and now is coming to your place. He can say, I'm a prophet from birth. I come to celebrate the world. My father is a native doctor, but all I got ofu demospa ka fana bụ almost na fa ndị yahoo bụ ofu ife ofu ọgwụ aka a na-agwọ ọrụ fa abịa n'ife gbasara pastọ n'inwe chọọchị mana membas n'ebe ahụ ịlụọ 1000 ụlọ 2000 ife anyị agwọ ọrụ bụ skolapula bụ ka ndị mmadụ karịa na-aghọta ife ndị pastọ na-alụ ị na-azụ drọgụ ife ya arụ bụ ibobo enwe bụrụ ife ụzọ ọgwụ ya n'ọdụ n'ime ibobo anya na ntị a na-afụlọ ọdụdụ n'ibobo mmiri na ọfa anya na ntị a na-afụlọ bụ onwe ike mmadụ akpọ ogu wetara ya afịa ya mana odebe ndị eke na akụkụ ụdị ife ahụ ya eme otie na